ndị be anyị bịakwanụ nụrụ ka ndị Enugwu-Ukwu si wee jee na nke Igwe fa ka eme mitin gbastalụ Aịtọnda na Emenike wee ruo ebe ahụ ndị ọrụ nche wee na-agbafe egbe na-atụfa ma tie gasị oke n'ọsọ ngwere n'ọsọ ya bụ ife abụlọkwa na obere ife bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe anụnwa unu ya anụkwa n'ife nwanne Emenike kọrọ kpatalụ Aịtọnda ji wee kpụrụ Emenike maka ọ na-akọwa na nke abụrụkwa nke izizi Aịtọnda na-akpụrụ Emenike na ọkpụrụbugokwa Emenike bifo mechaa hapụ Emenike nata bifo ịmara ife na-eme ọ bịa kpụrụ ya nke abụọ ajụọ ya ọ sị na Emenike pụtara na-agwa ndị mmadụ na onyelufa 200,000 mana ofri ka fa hapụrụ Emenike o wee pụta na onye abụrizin fa ji wee bịa kpụrụ ya nke abụọ onwekwe na ife mmadụ anyị afọ na soso maka okwu ọnụ ka unu ji wee bịa kpụrụ ya onweghị ebe nnụrụ asịrị na deboyi na-ezu oshi ma ọ na-agba ama ma ọ na-atọ mmadụ ma o nwere ife ọjọọ ọ na-eme unu ya ejide aka na ọjọọ osu okwu ọnụ nkịtị ka unu ji wee bịa kpụrụ nwa mmadụ wee were aka odo kwuwuo ya alejedirio ọnya ka ndị yutu mere ngagharị iwe nke izizi afa mere ngagharị iwe ọdụka onowu befa bụ ife pụtara wee gwafa na-enwere mitin tata na nke Igwe maka na afọ ọkwam Igwe befe ebe ahụ ọnya ka ndị yutu gwara nya bụ onowu na abịa nya bụ mitin tata Aịda na-ebupụtara ozu Emenike ọ na-akpọpụtara Emenike na ụzọ ife na-aba na-aya emerufe ofu na ọ bụrụ na emeghị ofu na nya bụ mitin aya enwekwa isi ọnya ka ndị yutu obodo a jebezie na nke Igwe dịka esi wee ka mitin tata wee ruo ebe ahụ na-akụ egwu Igwe ekweghị emepe ụzọ kụọ egwu taa kụọ egwu echi Igwe ekweghị emepe ụzọ bifo mara ife na-eme ndị ọrụ nche wee buru moto fa wee wuchie wee bido wee gbaba egbe wee gbaba ma tia gatio oke n'ọtọ ngwere n'ọtọ ya bụkwa ifu n'ihe nene ebe a maka agadi nwaanyị ụnụ na-afụ atụwatakwa ma ya bụ anwụ ụlọ ọkụ na biya nna ka ị na-emezibu unu eji m onwe n'aka ma na-ekwu okwu m na-ekwu agbapụ nsị bazụ a na-ekwu na asị na oji nwa ya aga ebe dị ga ejibe nwanne m nwoke ka ọwụ ọ nna ji mụ ya na-abụ bịa na mba m nwanne onye na-esere m ya na-abụ o buru ebe na-esere m ya na-abụ na mmadụ asị ya nwụrụ isi ya nwụrụ ọnwụ ugbo m ndị Aịtọ ndị aka odo Aịtọnda o bụrụle from Osili nwa eze nwaanyị ihe bịara na be anyị wee bebe egburu Emenike n'ibe Aịtọnda bebe ogburu ya nke izizi dekụpịa enyi ọlafịa ọ sị na ọ rafụrụ ya fri ebe ọ rafụrụ ya fri na ọbịa lụrụ ya ebe ọ bata amara m ihe na-eme na Aịtọnda mgbe nnakatakwa bịakwa nke Igbo ọbịa kpụrụ Emenike mba anyị ọzọkwa anyị gbọọ ya na fon tụrụ ya kedu ihe mere iji wee kpụrụ Emenike ọ wee sị na ọ kpụrụ Emenike bịa lụọ ya fri Emenike sị onye na-ezu 100,000 anyị gojiri ebe kpụrụ ya anyị wee rịọ ya nwa ọnwụ nna wee sị ya na mba ya ezu 100,000 naira ọ sị na ọ na-ewu unu lafịa na amụkwana m ejiri mana esepụtara m nke anyị unu lafịa laajụ ọ naghị alụ m izu sị ndị ahụ nwa ma ịghọta na mmakwana ihe ọbụla gọọmenti n'onye ga ama osu na gọọmenti ọ na-alụ ọrụ na-atụ egwu anyị nwewu ndị obodo nwere ibe anyị anyị onye nụ ya onye ala ọ sịghị na ọ ya alafịa olombọsị o sara na ọ ya alafịa na akpọ ya ihe ọ gwara anyị na ọ nyụrụ nsị anyị bịabuli anyị wee na-ajụ ya ọ nyụziri nsị na ọ ya asị aga nwa ije ọ bụ ịkpụ ya mgbe ọ na-aga ije kedụ ndị na-asị agha bụrụ iji ego moto ka ọ nataba ọ sị anyị bịabuli na ọ nyụrụ nsị a wee zie nwanne ya nwaanyị o wee jee di ya olori ya ọsị ya na ọga ji wee naba ọkọlịa iwe ọkọlị ya odu iri enye ọtataba anyị wee bata wee kpọsị ya na fon ọzọ ihe ọ gbasara anyị wụ anyị akpọsịna na fon na onwere onye wee Emenike na onwere ya gburu Emenike na onwere ya gbasara anya na Emenike so n'ọhịa ka anyị ji wee na-eme mkpọtụ niile anyị na-eme taa na ọhịa gwa nyere nwanne anyị nwoke na ya araba n'ụlọ dị enye na mmadụ ka ọnwụ na ya araba n'ụlọ dị enye onwe ihe ome sịkwa anyị ka anyị mara onwe ihe ome ọbụna ngwa ngwụsị ma anyị nọ ngwa ngwụsị bịa anya ozi Aịtọnda bịa ka ị nyere anya ma ọnwụ igbu gị ya Aịtọnda ọnwụ igbu gị Emenike ịbịa nyere anya Emenike ma ọnwụ igbu gị ya ịgwa anyị ihe mere Emenike ịbịa nyere anya Emenike ihe eji sọbere tara anyị inye Emenike ọnwụ na ọ dị ndụ irufute ya anya ka anyị kwụsị ikwu yi na aba na-ekwu ya adịra mma ọrụ anyị na-ekwu tata Igwe na-atọ ite gas na nne mmadụ na-anwụnarị anyị maka tia gas Igwe tụ Igwe tụọ mmadụ tia gas ị mara na agadi nwaanyị na-arụ adịrọ obibe yi
Na-eme ọ na-abachawa n'anya. Na-enye Watch ya. mmapụta side ya. Oh. Watch ya, getting one about to tear gas. Nah, Agadi nwaanyị igwe tụ tear gas. Mmanụ abaghị n'anya. Na agadi nwaanyị maka abaghị. Ka abaghị. Na agadi nwaanyị a igwe tụ tear gas ọ na-enye nwaanyị nsogbu n'ime bie. watch ya. I need money for the dead body of Emenike. Emeta ndị akodogbu. Ndị akodogbu Emeta. Ndị akodogbu Emeta. I have to lose here. You are the money for the dead body. Igwe by side here. Igwe, you are taking the responsibility. Igwe na tear gas. The responsibility. Watch ya. Igwe Enugwu-Ukwu you take the responsibility. Watch ya. Watch ya no. Na ndị mmadụ. Na ụmụ agadi nwa bicha ebe. Afọ mgbe atụbata ya na bie bịa ka ngosi na bie ka atụbata ya bịa ka efuru. Watch ya. Don't worry. Don't worry. Don't worry, ka ịpụ ha. Bịa ka ịpụ. Bịa ka ịpụ no need. Ọ bụrụ na afọ agba a na-agba, ihe a bụ ife igwe kpọrọ anyị ka o mee. A na-ekwu na ndị akodogburu eme nta. Igwe kpọọ mitin. Tizi a ga-abịa ana ọ n'iru bịa na-akụ egwu. Na-asị mepere anyị gate, ajị mepe gate. Ihe niile mere na life. Anọ m life niile na-eme. Ha ga na-atụmọ tear gas. Ha ga na-atụmọ. We are not running for them. We are not running for them. We are not running. Ọwali ya na-eme. Akwasịrị ya mmiri rapịa. Rapịa. Tear gas na highness. Ọ nwere ọ na-eme mmadụ, ọ na-egbu mmadụ. Rapịa. A na-agba egbe. A na-agba ya egbe. Nepa. Nepa ndị antikọt ka akpọrọ anyị. Akpa mitin akpọ ndị antikọt. Nepa ka a na-agba egbe. Na-agba tear gas. Na tear gas everywhere. Smoke everywhere. Na tear gas. Ihe abụrụ mmiri n'elu. Ha na-agba tear gas. Na-abịa na-abịa. Una na-anị ya. Una na-anị ya. Ọ bụrụ na anụta ndị egbe. Ọ bụrụ na anị ha. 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 Ọ bụrụ na afọ ọzọ ka m na-agba ebidotere m ihe niile eme ebe a o mere live. Igwe na-agba tear gas. Tear gas ka egbe ọ na-agba ya egbe na-agba tear gas. Igwe na-achị anyị. Ọ bụrụ na anụta ndị egbe Igwe chụrụ anyị ọsọ gị. Duru ekwunife. You are nobody duru ekwunife nwere onye ebo na Enugwu-Ukwu. Onwere onye ebo. Agbara eze nwere onye ebo ndị agha. tear gas ka a na-agba anyị. Ọ na-abụrụ ugwu ịga n'ihu ọgụ n'ọlụ. Anọ m live. Anyị abịago ebe ụlọ ya tikọt na-abịara anyị igwe.
Okay. Direct. Ana budo Ugoya egbe direct. Ana bi Igwe. Abia Ugoya egbe direct. Ugoya ka ana gbe egbe direct o da bia. Would you like a boss? Highness. Okay. Habula incha. Igwe wala tiaga ba ya ba direct. No go ya. Ugo ya ba ya ba direct. Tanga na woke bu woke. Woke bu woke. Raya Igwe that ticket. Raya ba ka ba ya. Woke bu woke. No ya ba. Time out draw. Time out draw. Let's go. Let's go. Apupo ya. Never that ticket. Abena afia ya wa boy. Abuna afia. Yeah, thunder. We don't go agree. We don't go agree. Igwe for that God, and I buy it, but I buy tear gas. How much I go here, but never. How much I ever work like I work say I know. You know we're wrong for them.